A very good morning to my brother, Evangelist Prophet Ebuka Obi, and a very good morning to members of the Zion Ministry. Good morning to Christians, children of God all over the world. Analukwana ofu onye oru azu, mana analugo oru niile azu. And oru ni Igbo ekwena ka anapụ ofu onye azu, maka anapụrụ na ofu onye azu. Oru niile ka anala azu. Before I will say a word to Prophet Ebuka and the Zionites, let me tell this story, short story. A man came to my office for counseling. Okay, ofu nwoke bịa na office him for counseling. We na-akọ problem ya. Problem ya bụ na out of 7 children ya mụtara, na one of her daughters na-eme hook up, and na ọ na-ebutelu the family ififele. So money I can handle that case. I can help n'isi the girl. Because open even a Christian, share the broadcast, because I'm going to say something very important, and I'll continue with my program in Abakaliki. Now, I can help n'isi the girl. The man came last week. No, the man came on Wednesday. So about this week. When he had the opportunity to speak with me, I said, no, when he actually come maka ihe na-eme internet, maka Zion Ministry, na Prophet Ebuka Obi. What's that for? I said, no, we saga, the on na internet. Saga that has to do with our sister Ogechi Okekenjaka and our brother J Park. Simna no kwesịgo ka Prophet Ebuka putame a disclaimer na Ogechi Njaka abụrụ member Zion Ministry. Say why? Also because of ụdị okwu lulu unyi Ogechi Njaka ji address public na social media. Okuchakwu ya o mekwa another broadcast o si na Ebuka Obi bụ daddy ya. All the mkpa share on this broadcast. Can repeat here this man gwan, because I gwan me that I will reply you in a live broadcast. Awesome na ono kwesi begi ka Prophet Ebuka Obi made a disclaimer when a sister Ogechi Okekenjaka abro a member of Zion Ministry, or na enyere suspension no borosi a member of Zion Ministry. You see why? Osim na because of udi okululu unyi na apụta sister Ogechi Okekenjaka n'ọnụ na nebutelu Zion ififele. No ga nebutelu Zion ififele na identity image of Prophet Ebuka Obi. Na Ebuka Obi kwesị ka o mee a disclaimer. Enyoro me answer immediately. Managwa me nanga a reply here na a live broadcast. Because I'm known to follow this page. Ne follow kwa Zion Ministry. Ngwa genti. Obo be Christian, share the broadcast. Mbo na mna sigi share my broadcast. Adome kuye ka monetization when I banite. My page adro monetized and Oga had not monetized. Okay. J Park and Ogechi Okekenjaka na-enwe dia saga, ha na-enwe dia problems. Problem ha agbasara Zion Ministry. Now, open all we hear na-eselu ha, ọ na-eselu ha iche, and that I'm sure na Prophet Ebuka Obi enwero interest na dia saga. Mana ebe this man na-ene anya atụ aka bụ na ụdị okwu na-apụta sister anyị bụ Ogechi Njaka n'ọnụ
na the same ọnụ o ji ekwu na Prophet Ebuka Obi bụ daadị ya n'ụdị okwu a nwere ike ibute aja afa nye Zion Ministry ma ọ bụ tarnish the image of Prophet Ebuka Obi. My brother, you are a father. Ịmụtala ụmụ 7 according to you. Ihe gwara m based on case guy na handle n'ọfịs m. And that one can reply again on live broadcast. Can be do to her. Number 1. I go go na saga Ogechi na J Park. Ain't got anything to do with Zion Ministry. And ain't anything to do with the person of Prophet Ebuka Obi. I am not holding brief for Prophet Ebuka Obi, but I have to say this. Number 2. Okwu niile hi na-ekwu na-apụta Ogechi n'ọnụ, okwu ọjọọ afọ, okwu lulu unyi, dirty words na-apụta Ogechi n'ọnụ. I will not deny na mada anu some of them. And na nne na na-atọ m ụtọ na ntị, ọ da atọ m ụtọ na ntị, ọ na-asọ m ntị oyi. Coming from a Christian and a Christian mother for that matter, and a member of Zion Ministry, ọ na-asọ m ntị oyi. But he put us in eba. Na simu kai advice ya Prophet Ebuka Obi Odela Ugochukwu. I think you have a problem, maybe psychological problem or mental issue. You cannot even wait to hear the message. You are commenting immediately. That is a problem. Anything, they don't have listening ears. Once they hear Ebuka Obi, they start fighting. Can you fight for Ebuka Obi more than I do? Ebute saga Prophet Ebuka Obi, I don't reply that person. I only reply ndi echilechi. Mambendi father homo, ndi father okmantu. I came after them. I don't spare. Ibo rano nye chilechichi. Tell them sonisi. If you mention Ebuka Obi, I will be there for you. When Prophetess Nkem said something about Nana Akunde Madogo Kahane defend Ebuka on the internet, I was preparing to strike before she retract her words. Which Yao Kuyazu deleted that video. Where's the need for that? After all, Prophet Nkem Kabukwa one of us. I mean Prophetess Nkem Kabukwa one of us. Now, Manibulu onye nkiti na Ebuka Obi, what problem with you? Manibu echiri anaghị echichi, I'll come after you. Mani ihe nji ekwu nke a bụ na threaten bago Zion Ministry no di chiche. What I'm saying is, Oga anyị na-asị m ka Ebuka Obi pụtame a disclaimer na Ogechi Okenke Njaka abrozi a Zion member. Is it not the same you that came to my office in the month of August where gwam na ịmụtala ụmụ 7 mana ofu na-ebutele gị ife ifele because na ọ na-agba ashawo? Ịmụtala ụmụ 7 mana ofu n'ime ụmụ 7 ịmụta na-ebutele gị ife ifele, na-ebutele ezinụlọ gị ife ifele maka na ọ na-eme hook up. Ihe a ka ị gwara na my office, and I can ekpe ekpere n'isi nwa gị nwaanyị a. Ijebe eje disown your daughter, but ịchọ ka Prophet Ebuka Obi bịa n'internet bịa mee disclaimer on Ogechi Njaka. Are you not Onyiru Abua? I know you will not come to my ministry again. I know you will not come to my office again because of this broadcast. Managwa kwa agwana nga reply again na a live broadcast. Nwa gị na-eme hook up. Nwa ịmụtala na-eme hook up. You told me na nwa ịmụtala na-eme hook up. No na-ebutele ezinụlọ gị ife ifele. Ijebe de disown ya na local government. Mana ị chọrọ ka Prophet Ebuka Obi were microphone mee disclaimer n'isi sister Ogechi Okeke Njaka because of ụdị okwu na-ese n'ọnụ apụta.
Fine. If Prophet Ebuka Obi gave such disclaimer, he gave so disown nwa ahụ ịmụta na-eme hook up because ọ na-ebutekwa ezi no give ifele. As you claim na Sister Ogechi Njaka na okwu na-apụ ya n'ọnụ na-ebutele Zion ife ifele, nwa nke gị na-eme hook up na-ebutele ezi no give ifele, go and disclaim her, disown her first. Ọ ihe m na-ekwu. And you also said on a main idea now some people Jimaka Sister Ogechi Njaka when a drop from Zion ministry when I see broadcast Zion ministry and others. Oga, let me tell you the truth. Onye ọbụna Jimaka mmadụ, let me say it again. Onye ọbụna Jimaka mmadụ wee kwụsị ife Chineke, onye afọ enwere love for God. This is number one. Number two, onye ọbụla ji maka mmadụ wee kwụsị ije a particular ministry, whether Zion ministry or any other ministry, ebe iji ọnụ gị kweta, ebe iji obi gị kweta na nzọpụta gị si abịa, iwe were maka some other person's attitude wee kwụsị ije that ministry maọbụ wee kwụsị follow that ministry. Oga, you are not serious. I nwebe a problem. Because when you have a problem, you will not look at anybody's face. So, Onweronye bu a passionate member of Zion ministry or a passionate follower of Zion ministry online. Mweli kiji maka an individual. No ne kuku na adiroma. No na basaga na Facebook. Iwe wala makiasi ana mejezi Zion. Ebuka Obi omejologi. Onwen tupo ifulebe Ebuka Obi no. Kini no kwa propaganda ke we push we Ebuka Obi to the wall. And that is where I come to, brother Ebuka Obi. Be focused. Do not be pushed to the wall. Do not be pushed to where you see you don't have any business with their saga. Therefore, whatever they say, whatever they do doesn't concern you. Be focused. Let me tell you, sir. Prophet Ebuka Obi, please, somebody help me tag Sister Ogechi Njaka to this broadcast. Onye no with Ogechi Njaka should please tag her na this broadcast. Hapucha no bitterness ụfọdụ n'ime anyị na-egosi na social media. Ka anyị welke n'obi anyị ji efe Chineke gwa onwe anyị nke bụ eziokwu. Tag yalụ mụ Sister Ogechi Njaka. Tag yalụ mụ CC Obi engineer. Onye no with him. Please help me tag him. And Ebulu Onye Zion, share him this broadcast. Now, Prophet Ebuka Obi, you know I always talk to you whenever there is challenge or challenges like this. Now, my family did not disown me when I was mad. M-A-D. My family did not disown me when I was, coming from a Christian family, coming from a Christian, well-decent, disciplined Christian home. I was carrying a very dangerous masquerade in Ubusibani.